Omegbe Chukwunazima Wanka Ese nigbe gbamo pege sike Adogwu abalị ọma onye isi mbụ onye isi nwoke na-aṅụ mmiri ọkụ kedu ka o si ada aka nnọkwa n'elu gwa ndị ọzọ gwa ha na anyị nọ n'ikuku ugbu a ka ya bụ ife si adị na anyị ebidogo nke tata bụ Thursday 19 December 2019 anyị nọ n'ikuku ugbu a wee kwegwa ndị ọzọ na ekwedasi ike n'ụlọ ọrụ ekwedasi ike ka anyị si na-ewetara unu ihe emume nke tata to no sinede alaeze enigwe anyị amaghị ka a ga-esi wee gaa ya aga Dr. Saworia na His Oriental Brothers International Band na-agwa anyị okwu a eluwa nke a sef n'agbanyeghị ọ bụghị ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Isiokwu anyị n'ụbọchị nke tata bụ nne na nna. Kedu onye bụ ezi nne, kedu onye bụ ezi nna? Ọ ya ka anyị ji bịa n'ụbọchị nke tata. Ọ bụghị na-aza nne n'ọnụ na-aza nna n'ọnụ, mana agaghị emezu ihe nna kwesịrị ime. Ọgam anụ m afụ gị mkpụrụ ekuru n'ime anyị ka anyị na-eme ihe ụzọ ịwara ka anyị na-eso. Na-edusa bụ ezi oyi m, anụ m afụ gị. Na-edusa ba ezigbote di Charity, anụ m afụ gị, afụrụ m gị. Chukwu gọzie anyị niile. N'ụlọ ọrụ ekwedasị gị ka anyị pụtara tata. Ọ bụrụ na ị na-anụ olu m, gwa ndị ọzọ na anyị nọ n'ikuku ugbu a. Ọ bụrụ naanị na anyị nọ n'ikuku mana anyị na-emekwa ihe ndị ọzọ kwesịrị enye ekwesị. Ọ bụ n'iji agwa unu na anyị adachi. Dr. Saworia na-agwa anyị na alaeze eluigwe amaghị ka a ga-esi ga ya aga. Ma ndị m nne ma ndị nna, ụbọchị nke tata n'ụlọ ọrụ ekwedasị ike dịka anyị si eme na mbụ ka anyị si rịpụta wee na-agwa unu okwu a. Ọ bụrụ na ị maghị ya, mara ya, anyị kwadoro akwado. Anyị adaghachikwana agbata mụọ egwu anyị amụọ egwu ọzọ. Gị bụ onye na-abịa ugbu a, asị m gị were egbu n'oge gwa ndị ọzọ na anyị nọ n'ikuku. Daalụ onye odogwu, ana m afụ gị. Gwa ndị ọzọ na anyị nọ n'ikuku. Nke a bụ ime ka unu mara na tupu m na-aga n'ihu, a nwere ihe nji n'aka. Gịnị bụ ihe ahụ ji n'aka? Ọkwa ihe gbasara maka anyị. Na-ele anya n'aka m, ị ga-ahụ. Na-ele anya ebe a, ị na-ahụ ya? Nnọkọ asụsụ Igbo. Ihe a bụ iji wee gwa unu na n'oge erugo, mmemme erugo, ọ na-akụgo, ọ na-akpụdebe nso. Ọ na-akpụdebe nso. Biko onye ọbụla nọ nso mee ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku ugbu a. Gwa ha, onye ukwu ma onye nta, gwa ha na anyị gụnyesiri ike. Anyị adịghị eme nkụja gbata mụọ egwu anyị amụọ egwu ọzọ. Nwe ihe ọzọ anyị pasara n'ụwa na-awụghị ga na-eme uwe obi aṅụrị. Anyị ga na-eme uwe obi aṅụrị. Anyị ga na-ewetara unu ihe dị iche iche. Anyị ga na-ewetara unu ihe gbasara akụkọ ụwa, ihe gbasara ezinụlọ, ihe gbasara isi nri, ime ka ọganihu na omenala Igbo na ọdịnala Igbo na asụsụ Igbo na-aga n'ihu. Ya bụ ihe anyị ji wee pụta ụwa. Eburupụta ụwa anyị dị ya ka anyị ji aga, ya ka anyị sikwana ka anyị were nwayọọ gbasara unu ya na-egbu oge.
na-egbughị oge nke m ka m na-erigodo ahịa tupu ndị ọzọ na-apụta. Gịnị ka m na-ekwu ugbu a? Ana m akọwa na mgbe na-adịghị anya ya bụ on 4th of January 2020 ọ ga-akpọtụ akpọtụ na Nkejukwese. Ile aka m anya ị ga-ahụ na aka m agbaghị aka na ele anya lesi anya ike leruo anya ana leruo anya ọfụma lee ya nnọkọ asụsụ Igbo ebe ejedebere ebe ebidoro. Anyị bụ ọkaibe, anyị nọ n'ihu ndị ọzọ na-esi anyị n'azụ leruo anya nnọkọ asụsụ Igbo. Anyị bụ ofu, anyị bụ ofu, anyị bụ ofu. Nwanne m leruo anya ọ ga-akpọtụ akpọtụ na Nkejukwese n'ọnwa abalị 4 nke ọnwa Jenụwarị 2020 na Nkejukwese. Ụbọchị ahụ ka a ga-eme nnọkọ na-asụ Igbo World Congress. World Congress lekwa onye m special, onye nke m anọ m afụ gị afụrụ Amarachi nwanyị ọma. Awụrụ na onye ọwụle pụtara ugbo ọhụrụ na ịmụ anya gwa m na ịmụ anya ọhụrụ maka m ọgwụgwọ Obika amụ m anya. Blessing ọhaji ọgụ, ana m ekene gị, Chukwu gọzie gị. Onye na onye ọbụla ịpụta n'ikuku gwa ndị ọzọ na anyị nọ n'ikuku, anyị ada akụja akụja, anyị ada eme nkụja. Aha m bụ Maazị Obika na-edo. Unu ma onye mbụ, ma ọ bụrụ onye na-amaghị onye mbụ jụọ nwanne ya. Aka m bụkwa ofu onye ahụ unu ma anya ya, onye nke unu were ọnwa wee nye, mana asịkwa m na ọnwa na-anyị m arụ n'isi, ọ na-anyịkwanụ m arụ ka ọ ghara ịbụkwa oke afa na-egbu nwa nkịta. Ya mere m ji ayị onye ukwu na onye nta. Lekwe ndị oyi m Didi nwanyị ọma, Didi nwanyị ọma, afọrọ gị, Chukwu gọzie gị. Gwakwa ndị ọzọ na anyị nọ n'ikuku ugbu a. Obinna Ireka Collins, odogwu amụrụ na mma, nwoke ji ude na nche eme ọgọ. Chukwu gọzie gị ụtụtụ ihe n'abalị. Na-agwanụ ndị ọzọ na anyị nọ n'ikuku. Didi nwanyị ọma, kedu maka ndogwu anyị nwoke na-emete gị mma? Lekwado ihe na-acha anyị ka ọkụ eletrik, ledna ọka ihe na-acha anyị ka kpakpando. Henry ọha ọga gị, ọ na-emete gị mma maka chi. Nke ahụ ya sisi kwuo ọzọ, ọnwụkwuo ya panti hafushi m efu, ọ gaghị efu. Na-egbu oge unu anọkwa m n'ime ahịa n'ụbọchị nke tata n'ụlọ ọrụ Ekwedesi dị ka anyị si na-ewetara unu ihe emume nke tata. Gịnị bụ ihe ahụ? Nne na nna, onye bụ ezi nna, onye bụ ezi nna, ya ka anyị ga-eleba anya. Mana tupu mụnwa na-aga n'ihu, achọrọ m ime ka unu mara na ọ ga-akpọtụ akpọtụ na Nkejukwese n'abalị 4 nke ọnwa Jenụwarị 2020 na Nkejukwese. Leruo ya anya na-asụ Igbo World Congress. Anyị nọ chinchin. Ọ bụrụ na ị maghị onye anyị bụ, ị ga-ama ya. Anyị jechicha ebe ọwụ na anyị jeruchicha jee pụta, ị ga-ajụrịrị ese kedu ndị dị ihe ahụ bịara ije na obodo gị, kedu ndị dị ihe ahụ bịara ije n'ogbe gị. Onye ọbụla na-apụta ugbo ọhụrụ na ịmụ anya gwa m na ịmụ anya ọhụrụ maka m amụ m anya. So ya mere m ji ayọ onye ukwu na onye nta. Uche ọfọma nwaanyị ụdachi, ana m afụ gị. Chukwu gọziere m gị. Akụ na-ebi okwu nke izizi, akụ na-ebi okwu. Onye na-amaghị onye Igbo, onye ahụ a ga-amachi ya ntị. Asị gị onye na-amaghị onye Igbo, lekwe gị, lekwe ndị ọzọ. Amacha m ịwụdachi nwanne m. Chukwu gọziere m unu n'ụbọchị nke tata. Asị gị na ịpụta ebe a mụrụ anya, sị m na ịmụ anya, maka na ọ bụrụ na ịmụghị anya nwanne gbawa dọọ ọhụrụ maka m amụsị m anya ike. Obika ada akụ nkụja. Ọ mkpụrụ onye isi anyị Henry. Ọ bụrụ na ị maghị ya, mara ya n'aha ya ka anyị ji bunye ebe a tata. Onye isi anyị bụ Henry Ifeanyị Mmadụeke Edogwu, amụrụ na mma n'Ihite Owerri. Ọ bụrụ na ị maghị ya, mara ya efu. Nwa kesi osu ngwa ohu were bịa. N'akụkụ ya nwekwa obodo ọzọ gbara okirikiri Ihite na Nsa, Ihite Owerri, Ihite Ụbọma, Ihite na-akpagharị. Ekele dịrị unu. Lekwe nke iri nwaanyị ọma, ana m ekele gị nwaanyị ọma. Mee ka ndị ọzọ mara, ịpụta n'ikuku mee ka ndị ọzọ mara na anyị egwu igo n'ụlọ ọrụ Ekwedesi ike ka anyị si wee gwunye. Obinna, ama m na ịmụ anya nwa mgbe iji ha amụ lakpuo ụra eju, ị na-amịgharị ịmụ. Nwaanyị ọma nke ire okwu Chukwu kelere m odogwu.
odogwu dị gị na-egbughị oge unu ọkwa maka leruo m anya n'aka. Ọ bụ na ileruo m anya ka ị ga-ahụ, leruo anya gbasa ozi a n'ikuku na nke Chukwueze ka ọ ga-akpọtụ n'afọ 2020 abalị anọ nke ọnwa Jenụwarị 2020. Mgbe ahụ ka ọ ga-akpọtụ ebene ga-afụ ndị bụ akpụrụ ụbọchị ahụ. Ọ bụrụ na ị maghị ya, mara ya, ndị eze dị iche iche, eze ndị eze n'ala Imo steeti ọ ga-atụ n'ogbe. Igwe ndị Ihite Owerri nọ ya, ndị ka nkụ ị na-ekwu na-ere one ugezu jee ugezu ogwunye ga egwunye. Ị na-asị m kwuo ịma anya na-akpa eze ugo Emeka Chukwuemeka Amakanze ogwunye ga egwunye. Ọ ezigbote dị ọchịọrọ nwanyị. Ịma ya mara ya, ọ na-eme ihe nkiri. Ada dị ọra mma, onye nkụzi na-eji ụtarị dizaịn ime ike. Asị m gị, ọ bụrụ na ị na-apụta ugbu a, ịmụrụ anya were na-apụta, gwa m na ịmụ anya. Ọ bụkwa na ịmụ nwanne gbawa dọ. Ọ bụrụ maka mụ nwa Obika amụ m onye m special confidence onye George afụrụ m gị Owerri 2020 ọ ga-eri kpọkpọ. Asị m gị, awụrụ onye Owerri ọ ga-eri kpọkpọ. Ọwụchi ịnụ ka ihe kụga nga iji ịga ịmasị ọwụ Adede Sawore ji akụga egwu nga. Ị na-anụ ya? Elu ụwa nke alaeze eluigwe ana mara na akpa ga-esi jee eje. Chukwu gozie unu. MC Bobo nwa, Prince Bobo nwa, Bobo odogwu, ana m afụ gị. Chukwu gozie gị, mee ka ndị ọzọ mara, kụtụrụ ha n'ikuku, gwa onye ukwu na onye nta na anyị igwuri chinchin. N'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na-ewetara unu ihe ndị a n'ụbọchị nke taata. Dịka nsi gwa unu ọkwa mmemme ereme ahịa, mmekweme ereme ahịa. Ị bụrụ na ị maghị ebe ọ ga-anọ wee kpọtụ na nke Chukwueze Owerri 2020. Ekwekwana ka akọrọ ya kọrọ. Maka gịnị? Anyị bụ ofu. Gị bụ onye na-ege m ntị ugbu a, nwanne m, ana m agwa gị na isiokwu anyị n'ụbọchị nke taata dịka anyị si ewepụtara unu ya n'ụlọ ọrụ Ekwedasị Ike. Gịnị bụ isiokwu anyị? Isiokwu anyị bụ nne na nna. Kedu ihe bụ onye bụ ezi nne, onye bụ ezi nna? Ezi nne bụ nwaanyị ahụ nke ga-elekọta nwa anya, na-achọghị ịma ma ọ bụ nwa ya, ma ọ bụ nwunye ya, ma ọ bụ nwa onye ọzọ. Ezi nne bụ onye ahụ ga-elekọta di ya anya, na-eleghị anya n'azụ, na-achọghị ịma ma ọ bụ nne di ya, ma ọ bụ nna di ya, ma ọ bụ onye na onye ọbụla ya bụ ezi nne, ma ọ bụ onye bụ ezi nna. Ezi nna bụ onye ahụ ga-eme ihe ọbụla kwesịrị ekwesị n'ezinụlọ. Onye ga-eme ihe ruo ya n'ezinụlọ, ma ịtụbara nwoke, ma ịtụbara nwaanyị ime o, ma ị lụrụ ya alụ. Ọ bụghị na nwa si na ya pụta nwanne. Ọ bụrụ na nwa si na ya pụta nwanne, ga-emebe ihe dịara gị. Ihe dịara gị ka ọ bụ. Obinwa Obiageli Loretta, Chukwu gozie gị, afụrụ m gị, ana m afụ gị, aka m nọ n'elu, ịwụdachi nnu, a na-ajụ ya ajụ. Ọ bụrụ na ịpụta ebe a mụrụ anya, sị m na ịmụ anya, ọkwa na ịmụ ha anya, inyere m efe, mana mụ na onwe m bụ nwa Obika amụ m. Isiokwu anyị n'ụbọchị nke taata bụ onye bụ ezi nne, onye bụ ezi nna. Tupu m na-aga n'ihu, meenụ ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku n'ụbọchị nke taa. Ileruo aka m anya, ị ga-ahụ ya. Leruo ya anya, anyị ada eme nkụja. Ọ ga-akpọtụ na nke Chukwueze n'Owerri, nke ndị na-asụ Igbo, nke nnọkọ asụsụ Igbo kpọrọ na-asụ Igbo World Congress. Ụwa niile ga-abịa maka ya. Ọ bụrụ na ị maghị, mara ya. Achọrọ m ka ị chịrị ihe a n'aka, na-agbasa ozi, na-eti mkpu. Ihere emena gị maka asụsụ Igbo, ihere emena gị maka omenala Igbo, ihere emena gị maka ọdịnala Igbo, ihere emena gị maka ihe gbasara Igbo. Nwebe aṅụrị na ịbụ onye Igbo. Ya mere nke a, gbasa ozi ya n'uju ya. Asị m gị, mee gịnị? Gbasa ozi ya n'uju ya. Ịpụta ebe a, ịmụrụ anya, sị m na ịmụ anya. Ọ bụrụ na ịmụ ha anya, gbawa dọọ. Ọ bụrụ maka mụnwa bụ nwa Obika amụ m. Gịnị ka m na-akọwa? Onye bụ ezi nne, onye bụ ezi nna? Ezi nne bụ nwaanyị ahụ nke ga-elekọta di ya anya, nke na-agaghị enye di ya nsogbu. Ọ ya bụ ezi nne. Gịnị mere o ji dị unu ka ụmụ nwoke
ọ na-akpọ ụmụ nwanyị mọmị? Gịnị mere o ji dị gị ka ụmụ nwoke nwunye ha maọbụ nwa obere nwa onye ọsọkwara ya bụrụ ọ bụrụ mọmị? Maka na onye na onye ọbụla bụ nwanyị kwesịrị ịbụ nne. O kwesịrị ịbụ nne. Blessing Chinenye nwa Sunday, ana m afụ gị, Chukwu gozie gị nwaanyị ọma. Nnọọ nne mee ka ndị ọzọ mara, tie ya mkpu, na-eti na mkpu na anyị nọ n'ikuku. N'ụlọ ọrụ ekwetazi gị ka si na-ewetara unu ya. Ngaghị nara unu ọtụtụ oge n'ụbọchị nke taata. Asị m ka m bịa wụnyere unu ọnụ dịka anyị si emebu ya na mbụ otu ugboro n'izu ụka. Anyị ga-apụta wee kelekwa. Nke a ka bụ ihe a na-akpọ testing microphone. Anyị ka na-anwale. Mgbe na-adịghị anya anyị ga-apụta n'uju ya. A na-akụkwana eji nchicha amụrụ anyị ọnwụ. Anyị gwuhere chinchin. Obi m nwobiageli Elorita, ama m na ịmụ anya, ị ga-amụ n'anya na anyị ma onye bụ. Chukwu gozie gị ụtụtụ ehihie n'abalị. Dịka m na-ekwu, ana m asịkwa onye bụ Ezinna, onye bụ Ezinna. Ezinna bụ onye ahụ ga-eme ihe dịgharịa na-eleghị anya n'azụ. Ọsọkwa gị tụọ nwaanyị ime na-alụghị alụ. Nwa ahụ ọ mụpụtara kwụ aka ọrụ gị ka o kwesịrị ịbụ. Ọ bụrụ na ị maghị mara ya, nwa ahụ ọ mụpụtara, ọ bụkwa na nwa nọ ya, aka ọrụ gị ga na-eletele nwaanyị ahụ anya. Aka ọrụ gị bụ ileta nwa mụrụ anya. Ezinna bụ onye ahụ nke ga-eweta udo n'ezinụlọ ya, nke ga-akwụrụ chinchin, agha na-abịa ofuchi ike dịka ugo. Unu makwana ndị anyị bụ. Ọ ya bụ Ezinna. Ezinna bụ onye ahụ na-agaghị eti nri n'ọnụ ọhụ ebe ụmụ ya na-ata ahụ, ọ sị kama ụmụ ya ga-ata n'ahụ. Ọ ya ka eji mara ndị Igbo. Mana nke ugbu a ụmụ nwoke anyị umengwụ juziri ha ahụ. Ha na-achọzi ego ebe ego na-adịghọ. Na-achọzi ego ebe na-adịghọ. Nke ọbụla ruru gị aka na-eme ya ka ị were zuo ezinụlọ. Ọ ya mere gị Ezinna. Asị gị mụta nwa ga-amụju ụwa niile ka ha bịa tawa afụ. Gịnị mere gị nna bụ onye ahụ nke ga-afụ ebe nwa ya na-etinye aka n'ọkụ. Ọ bụrụ naanị nwa gị, nwa onye ọzọ etụtụrụ ụtarị pịa ya, kụziere ya ihe. Nne bụ onye ahụ nke ga-afụ ebe nwa onye ọzọ na-etinye aka n'ihe ọjọọ, ọkpọdebe ya, nyejuo ya afọ. Ọ ya bụ nne. Nne abụghị naanị onye mụrụ nwa ka o doo n'anya. O nwere ihe dị iche na onye mụrụ nwa na ezi nne. O nwere ndị mụrụ nwa mana ha ama ka esi azụ nwa, ha abụghị nne. Gịnị ka m na-akọwa? Ọ bụrụ na ịgbanye a na-ekwu, ọ bụrụ na ị bụ nne bụ onye ahụ nke ga-afụ onye agbata obi ya ebe ọ na-ata afụfụ, ebe o ribeghị ihe, ọkpọdebe ya, saa ya ahụ, were nninye ya. Nwanyị nna bụ onye ahụ nke ga-afụ ebe a na-achọ imegide onye ọzọ, ọkaba ahụ, gbachie. Ọ ya bụ nna. Ana m agwa gị bụ nwoke, gị bụ nwaanyị, ebe na ebe ị na-anọ na-anụ olu m, nwanne, ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Dịka m gwara unu na anyị agaghị egbu oge n'ụbọchị nke taata anyị bịara ilegharị anya ka m were ree m obere ahịa. Ya mere m ji eji ohere a were na-apụta wee na-asị gị leruo m anya n'aka. Anyị abịaghị igwu egwuregwu na nnọkọ asụsụ Igbo. Anyị bịara ịkwalite asụsụ Igbo. Anyị bịara ịkwalite omenala Igbo. Anyị bịara ịkwalite ihe gbasara Igbo. Lee anya, ọ ga-akpọtụ n'Owerri 2020 abalị mkpụrụ ụbọchị 4 nke ọnwa Jenụwarị 2020 na nke Jukwese n'Owerri. Gịnị ihe ọwụ na ị chọrọ dị ya n'uju? Ị chọrọ ihe ndị iti na-akpọ sekuriti? Nwanne, anyị nwere ya n'uju ya. Anyị nwere ya n'uju ya. Ndị amị na ya, ndị bọskat na ndị bọs brigedi na ya, ndị ihe niile juru ya. Anyị egbunyego gbam. Onye raa nsị, anyị awụgharịa ya n'ụbọchị nke ụbọchị ahụ. Maka gịnị? Ndị nnukwu mmadụ na-abịa. Anyị abịaghị ịkọrọ gị akụkọ June 12. Anyị bịara ịkọrọ gị ihe na-aga ime. Gịnị bụ ihe ndị ahụ na-aga ime? Ịgwa ụwa niile ihe anyị ji wee biri. Ịgwa ụwa na omenala Igbo ekwesịghị ịnwụ anwụ. Ịgwa ụwa na ọdịnala Igbo ekwesịghị ịnwụ anwụ. Ịgwa ụmụ Igbo na asụsụ Igbo agaghị anwụ anwụ. Ọtụtụ ndị ọzọ emechago ya, mana anyị na-agwa unu na nke anyị ga-adị iche. Ya mere, kpọrọ nne gị, kpọrọ nna gị, kpọrọ ikwu gị, kpọrọ ibe gị, were ọsọ were ije.
tụọ na nke Chukwueze maka na ụbọchị ahụ mpịtị ga-ekwe. Eze ndị eze n'Imo steeti agụnyeghị egwunye eze ihite Owerri, eze ihite na Nsa, eze ha ka nkụ anamagụ onye ghara onye ọkwụnụ m onye isi anyị ihe nri Ifeanyị mmadụ eke ọya bụ onye isi ụgbọ anyị. Ọ na-ahazi ihe ọkpa nkata were esi mmiri maka gịnị anyị bụ ofu. Asam atụgodan Asam nwaanyị ọma fọrọ gị Joy Kennedy Asam kedu maka bọbọ m ama m na ahụ dị ya ọ na-aba nzụ ebe a ka ị ga-amụchicha nwa afọ na ebe ọ tachiziri eze ya ike ọ ga-eti gị mmọnwụ ọkwa iji ntị na-aba anụ ihe ọ ga-amụ. Ọ bụrụ na gị bụ nwaanyị gị bụ nwoke na-apụta ebe a mụrụ anya were pụta ịgwa m na ịmụ anya ọkwa na ịmụ ha anya isebe anyị efe isebe akụwa gbawa dọọ maka na anyị abịaghị igwu egwuregwu onye na-ekwe ihu ma anya ọkwa ihu ndị dị oji. Asị m Chukwu gozie onye ukwu gozie onye nta. Ifeanyị Frank Moses onye isi ndị Eko papa ndị Eko GO dadi GO nna m ahụrụ m gị were ya gaba. Ọchịchị na-achị ndị Eko na-adị anyị mma ọchịchị chịrị ndị Eko na-adị anyị mma. Etu isi pụta ebe a Chukwu gozie gị afụrụ m na ị na-esonyesi ike Chukwu gozie gị ụtụtụ ihe n'abalị goziere m ndị ma ndị ezinụlọ gị na-egbu oge unu onye bụ ezinne onye bụ ezinna. Ọbịa bụ ihe anyị ji pụta n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ị bụ ezinne gịnị mere iji bụrụ ezinne? Ezinne abụghị naanị onye ga-emepe ụkwụ nwoke arịa ya enu ọmụọ nwa. Ihe bụ ezinne bụ onye ga-amụ ya bụ nwa ọzụọ ya ọfụma. Onye ga-abụ n'eze bụ ezinne bụ onye ga-akpọta nwa onye ọzọ omee ya dịka nwa ya. Ọ ya bụ ezinne ya ka a na-akpọ ezinne. Chika Joy nwaanyị otu nkwọ ana m afụ gị Chukwu gozie gị sị ka ị ndị bịa nọnyere anyị tata. Ịma mgbe ụfọdụ ị na-abịa mgbe egwu kwụchara nke tata ị bịara ọsịsọ. Asị m Chukwu gozie gị gozie ezinụlọ gị nwaanyị ọma. Udo dịrị gị onye isi ndị York tụale onye isi ndị York lekwa aka m n'elu onye isi ndị York tụale isi mwetu aka ana m afụ gị onye Kennedy onye isi anyị na York onye isi anyị afụrụ gị nwaanyị onye nhazi ịwụdachi Anale nwaanyị si Ụmụahịa ama m ebe nke isi na Ụmụahịa were bịa ama m isi ọhụhụ ama m isi Olokoro ama m ebe nke isi. Kedu maka ekpe ijekwarịrị ekpe dịsie ka aka ji agba ya agba. Ana m asị Chukwu gozie gị gwa ndị ọzọ kụtụrụ ndị ọzọ na anyị nọ n'ikuku ugbu a. Kenekwere m ezi oyi gị bụ gịnị ka ọ ji akọ mụ na ya dịkwa na mma ya kenere m ya otego mfudebere amadị m ọnọzikwe n'ihu akwụkwọ sef kenere m ya. Gị bụ nwoke gị bụ nwaanyị onye na-apụta ugbu a gịnị bụ ihe anyị ji wee pụta n'ụlọ ọrụ Ekwesịrị Isike ka anyị si na-ewetara unu ihe ndị a n'ụbọchị nke tata. A sị gị na abịara m ire ahịa abịaghị m ikwu ogologo okwu tata mana ahịa m bịara ire ịbịa agwa gị na anyị nọ na anyị ụgbọ anyị anọrọgo na nke Chukwueze na-ajụ kedu ndị ga-abịa. Kpọrọ nwa gị kpọrọ ikwu gị kpọrọ ibe gị bịa gosi anyị ihe mere iji bụrụ onye Igbo n'ụbọchị nke ụbọchị ahụ. Bịa gosi anyị ihe mere iji bụrụ onye Igbo n'ụbọchị ahụ. Ya mere m ji asị gị bụ nwoke gị bụ nwaanyị na nke Chukwueze anyị ada akụja ị chọrọ nri ị chọrọ mmanya onye ransị ụbọchị ahụ Ichie Nweze Buhari enye ya ibi size 100 ada ekwe ya ọnụ. Lee aka m anya ọ bụrụ na ịmụ anya ịgwa m na ịmụ anya ọ bụrụ na ịmụ ha anya enyere m efe anyị ọ bụrụ maka mụ owuwe obi ka amụmụ ọ bụrụ maka mụ owuwe obi ka amụmụ anya amụmụ gbogbo ya mere m ji asị gị nwoke nwaanyị gịnị mere gị iji bụrụ ezinne bụ nwaanyị ahụ nke ga-ahụ nwoke ọzọ ọ kwanyere ya ugwu. Ọ bụ eziokwu na asị ụwa na-agharị itere ụgba etere azụ nwaanyị ka nọ n'okpuru nwoke. Naanị onye iberibe bụ onye si na ya na nwoke ga na-adụ aka ya na nwoke ga na-adụ nkuku aka. Ya mere m ji asị gị ịbụrụ nwoke ezinne gwa anyị ihe mere iji bụrụ ezinne bụ naanị nwaanyị ahụ nke ga-eweta udo n'ezinụlọ ya. Ezinụlọ obi ọsọgodo ya bụrụ mbe ekwensu ka ọ banyere nwaanyị ahụ agbado ụkwụ n'ala wee weta udo. Onye ka a na-akpọ ezinne.
ugwu ya anaghị ala ala. Ngwa ka nwunye unu n'akụkụ be nna m, o nwere ezinụlọ mpịtị na-ekwe ebe ha nọ kamgbe. O nweghị onye gafete ọgụ na mgba, ndị alụbatara alụbata ọgụ. Gịnị mere a wee lụbata ofu onye? Nwaanyị alụbatara na ụmụna, onye ụmụna Imo steeti alụrụ ya alụbata. Mgbe a na-alụbata nwaanyị a sị na nwaanyị ahụ nke a ọ ga-ebu nke mba achọghị ụdịrị mmadụ ebe a na o jikwewa anya. Ụbọchị alụbatara ya alụbata ya, ị nwere adịa na-arụkwe tata a na-akpọrọ isi ala si hapụkwanụ nke egwuregwu ma ha wee ikwuchicha ma ikwupụrụ nwaanyị a. Ana m agwa gị ihe na-eme na nke a bụ na ezinụlọ m. Ọ eziokwu na onwe ofu afọ ka anyị na ha na-aza. Eziokwu ka a na-agwa gị ha. Mama Ebuka onweghị rukwe tata onye ukwu ị na-aje nwaanyị wee bụrụ oke osisi nnụnụ na-ebedo n'elu ya. O wee bụrụ gịnị? O gosiri ihe mere o ji bụrụ ezinne. Ụfọdụ si na ọ gbara akwụna, ụfọdụ si na o mere nke, ụfọdụ si na ọ wara anya, ụfọdụ si na o mere onweghị ihe gaghị anụfọ mgbe alụbatara. Mana mgbe alụbatara ya wee jikọọ ma ndị nwunye dị niile onye ọwụna udo. Ezinụlọ nwanne anaghị ajị anya afụ nwanne ya. Ndị alụpụrụ alụpụ si na ha enweghị ike ịbịa n'ezinụlọ ahụ, makwa na nwaanyị a were bịa. Ofu ite ka ejizi esi nri rukwe tata. Ihe nna agwa gị ihe omego 30 years rukwe tata. Ofu ite ka eji esi nri. Ha ncha niile jechicha zukọ chicha, ofu ite ka eji esi nri. Onye kasịn ana m afụ gị odogwu, ana m afụ gị onye kasịn na onye kasịn Motors Limited, onye kasịn Automobile, onye kasịn odogwu na Nnewi. Ana m afụ gị, afụrụ gị tụrụ ugo. Chukwu gozie gị. Dịka ịbụ nwoke gị ka ịbụ nwaanyị, ọ bụrụ na ịpụta ebe a mụrụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ na ịmụ ha anya, nyefe gbawa dọọ, maka na anyị adịghị eme ihe ndị mkpi anya anyị na-ekerịrịrị ka ọkụ. Ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ na ịmụ ha anya, inyefe. Ọ bụrụ maka nwa bụ nwa obi ka amụ m. Adị m ekwusi ike. Nwaanyị ọbụla nke na-abụghị ezi nne, ọ bụghị onye a na-agwa gị ihe a mgbe o bido wee rụwa ọrụ ezinụlọ, mgbe o bidoro wee mezie ezinụlọ. A na-agwa gị ezinụlọ ọkụ dị, ezinụlọ eji ama atụ sị gị na onweghị onye ga-abịanwu. Alụgo mmadụ 5 n'ezinụlọ ahụ, ọgụ na mgba. Onweghị onye chọrọ ịhụ nwanne ya. Naanị ofu onye akọjọ, ofu onye akpọrọ akwụna, ofu onye akpọrọ mkpọmkpọ ọnụ niile. Ọ bụghị naanị mgbe a sị na onye a kechiri ntị ya, ọ na-ekpe roborobo rabaraba ka eji ama nwaanyị dị mma. Nwanne, ọ site n'ezi omume nwaanyị wee gosi na o ji bụrụ nne, na nne ya zụrụ ya azụ. Isi na o mere nke o meghe nke. Mana mgbe nwaanyị tụrụ n'ogbe, ma mgbe nwaanyị tụrụ n'ezinụlọ, nwanne, udo wee na-achị, wee buru ụzọ wee gafee, wee chọwa ntọala. Gịnị bụ ihe ahụ mere ezinụlọ ejighị dịrị n'udo? Ga-bido gawa n'isi ha. Di ya gwara ya, anwakwana anwa aga na nke nwanne m nwoke, anwakwana anwa aga na nke nwanne m nwaanyị. Ya sị, o anụgo m. Tupu ị na-ama ihe na-eme, ya rịrị gafee, achụọ ya nke mbụ, ya bịa nke ịbụọ. Nwanne di ya chụpụ ya nke mbụ, ya bịa nke ịbụ. Nwanne di ya chụpụ ya, si ya ọsị na ebe a, ngwa ya gbuo ya. Ọjọọ gịnị ka ibe ya si ya bịara ime udo? Na ọ bụrụ na udo achọghị ịdị ebe a, ya ga-egburu n'onwe ya. Nwaanyị chọrọ iji ndị ya chụrụ ezinụlọ ọma ha anya ya atụ. Ọ bụrụ na ụmụ nwaanyị kịta, gịnị ka a ga-eme? Ọsị ya nwa ga-abịa ịdanye n'ọkụ a. Mana nwaanyị tara ntutu too, foro ntutu, kpọkọdata ndị nwunye di, ndị bụ ya ụzọ bụ ije di, ndị mụchagoro ụmụ 5 agbọghọ mmadụ, wee kpọdebe ha niile. Rukwe tata, ma ndị tọrọ ya ma ndị ọ tọrọ, onye ukwu na onye nta ekpupụrụ ya okpu. Ma mụ onwe m nọ ebe a, onweghị ga-eme ihe ọ na-eme. Ọ ya ka a na-akpọ ezinne. Ezinne abụghị naanị onye mụrụ nwa. Mgbe o mere ihe dị otu a, onwe ya ọtụbeghị ime. Nke bụ eziokwu na ime siere ike afọ 7 ọtụ ha atụ, ọmụ ha amụ. Mana o jikọrọ ezinụlọ. Ọ sị na ọ bụrụgodo na ọ naanị ihe a ka ọ ga-eme, Chukwu nụrụ olu ya, ma o mee ya.
ọ ya ka a na-abụ Ezinna. Onye bụkwa na Ezinna? Ezinna bụ nwoke ahụ nke na-agaghị ekwe ka nkewa bịa n'ezinụlọ ya. Otu ọ sọkwara ya dịrị n'ezinụlọ a na-agwa gị, ụmụ nwoke mfu obere ihe nkịtị ga-anụ mpịtị ya na-ekwe. Gịnị mere gị Ezinna? Ezinna abụghị naanị onye lụrụ nwaanyị. Ezinna bụ onye na-elekọta nne ya anya. Nne gị bụ nwunye gị. Ọ bụrụ na ị maghị ya, mara ya, ọ ihe ndị oyibo na-akpọ responsibility. Ị na-elekọta ya anya. Ezinna bụ onye ahụ nke nna ya ga-ahapụrụ ezinụlọ ya, o lekọtasie ya anya ike, o jituo ya. Rose Favour, ana m afụ gị oge Vivian, achekwa ọkwa mụ na gị nọ n'akụkụ ebe a, na afụrụ m gị oge lee gị anọ m na ọkwa mụ na gị nọ n'ebe a. Rose Favour, Chukwu gọziere m gị. Gị bụ onye na-abịa ugbu a, gị bụ nwaanyị, gị bụ nwoke. Anyị si n'ụlọ ọrụ Ekwadasike wee na-ewetara unu ihe mmemme nke taata, nke wee na-ajụ gị onye bụ Ezinne, onye bụ Ezinna. Ezinna bụ onye ahụ nke ga-afụ nwaanyị ihe ọ sọkwara nwaanyị ya mee ya. O nwere ụdịrị ndụ enyere ụmụ nwaanyị ebe ike ha niile lara ebe a n'ọnụ. Ezinna bụ onye ahụ ga-elele ebe nwaanyị na-ekwughị okwu erichichasị ya nwaanyị buru ike gị gaba. Ọhịa bụ Ezinna. Ezinna abụghị onye eje nwaanyị kwuo ofu okwu ise, nwaanyị kwuo ofu onye ya azụ aka, nwaanyị kwukwasị ọzọ onye ya aka nke ọzọ, o jide nwa onye ọzọ were na-akụ drum mana nwoke ibe ya tụọ. Ezinna bụ onye na-eme ihe ọbụla ụmụ nwaanyị hụrụ kwuo n'ọnụ, ọtụwọsị ha nwaanyị buru ike gị gawa. Ọ ya bụ Ezinna. Ezinna abụghị naanị onye mụrụ nwa, mana onye ọbụla na-akwanyere onwe ya ugwu. O so na Ezinna. Ada ede Ezinna n'ihu na o nwere ndị mụrụ nwa mụjuo ana, mana ịkpa ha aka n'ọnụ ha awụ ihe ndị iti na-akpọ -0. Ezinna ada egote ya n'ahịa, amami ọ dị ebe a. Ya mere m ji asị gị, gị bụ nwoke, gị bụ nwaanyị, gị bụ Okeke, gị bụ Okafọ, gị bụ onye na-ege m ntị ugbu a, kedu ihe ị bụ n'ime nwoke na nwaanyị? Ada etoro onye ọbụla nwere ike ịtụọ mmadụ ime. Ọ bụrụ maka ịtụọ nwaanyị ime, ozugbo ịmụ nwa sokwe na ihe dị izi, dị mfe, ọ dị ofere. Imepe ụkwụ gị, nwaanyị nwoke ya rigoro gị elu, afọ aza amụtuo ya, amụrụ onye ohi tọgbọ, ma ọ bụrụ amụrụ onye ama tọgbọ, ma ọ bụkwa amụrụ onye Chinua Achebe tọgbọ, ma ọ bụ amụrụ Chimamanda wee tọgbọ. Kedu nke ị nọ na ya? Ịtụọ nwaanyị ime ndị mmadụ ha bụrụ naanị ndị ụmụ nwaanyị, ha bụrụ naanị ndị ku nwa n'aka, onweghị onye na-enyere ha aka. Ọ bụ eziokwu na isi na ị gaghị alụ. Nwatakịrị ị mụkwara anọ, nwatakịrị ahụ isi ị mụrụ, gịnị dị? Kedu ihe ị kwuru maka ya? Nwatakịrị ahụ isi ị mụrụ, ị ga-eletakwa ya anya, ị ga-eletakwa nne mụrụ ya anya. Marakwa amara na ụbọchị nke gị, ụbọchị oge esu, maka na ihe iwere aka ekpete ihe oge erusi onye ọwụna. Eruo echi niile gaga lụta ofu onye si gị nọ ya njem. Ọ bụ ya bụ ya. Ọ bụ ihe niile mụrụ nwa bụ Ezinna. Kedu nke iso na ya? Nwanne m, kwụba aka gị, mee ya ka ọ na-agasịrịrị were. Otu a ka eji ama Ezinna. N'egbughị oge unu ka mba ama ahịa, ọ bụrụ na ile aka m anya, ị ga-afụ ya, leruo ya anya. Nnọkọ asụsụ Igbo, nnọkọ asụsụ Igbo, nnọkọ asụsụ Igbo, na-asụ Igbo, nnọkọ asụsụ Igbo, na-asụ Igbo, nnọkọ asụsụ Igbo, na-asụ Igbo, na-asụ Igbo. Nwanne m, anyị bụ ofu. Ọ bụrụ na ị nụghị ya, nụsie ya ike, anyị bụ ofu. Nwunye ọga m atụ ọnụ bụ nwaanyị nyere m bọọlụ m ụbọchị a. Nwaanyị ọma, kedu maka ụmụazị? Ọkacha nke eku n'aka ndị nke enyi ahụrụgo agbọghọ, obere oge kee ha di, alụrụ di, nyefe ka e wee zụọ ndị ọzọ. Chukwu gozie gị, gozie bọọlụ ọma ị nyere m. Chukwu gozie gị ụtụtụ, ehihie na abalị. Ọ bụrụ na ịmụ anya, ịgwa m na ịmụ anya. Oge ịmụ anya, ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ na ịmụ ha anya, inyefe isi ebe agbawa dọ. Ọ bụrụ maka m, amụ m. Isiokwu anyị n'ụbọchị nke taata bụ onye bụ Ezinne, onye bụ Ezinna. Onye bụ Ezinne, onye bụ Ezinna.
Ezinne bụ onye ahụ nke ga-akpọta nwa onye ọzọ o mee ya dịka nwa ya. Ngwa ka m kwukele nke a, gịnị mere mgbe ụfọdụ ịhụ nwa ihe ndị dị na-akpọ housemaid amụta ya n'ezinụlọ, akwachachara ụmụ niile ofu ụdị akwa nke ya dịrị iche. Gịnị mere ya? Ajụjụ ka m na-ajụ unu ndị wu nne. Ajụjụ ka m na-ajụ ndị unu na-akpọ onwe ha nne. Gịnị mere unu ga-eji wee kwagide akwa kwara ụmụ unu akwa niile ka anyị wee asị dịka akpọrọ ya uniform, ịkwachara ihe uniform kwachicha nke onye na-eku nwa akwara ya iche. Mgbe a ga-akwakwara ya iche, anyị na-akwara ya ọ na-aza ala, akwa ya ọ gaghị elu. Gịnị mere ya? Emechi unu asị m na unu ndị ezinne apụtasịa, unu apụtasịa, unu mee nwa onye ọzọ dịka nwa onye ọzọ ahụ unu tinye unu na private school, unu tinyekwuo ya na private school ahụ, ọ na-agakwu school ọwụ ihe ọjọọ. Ana m ajụ gị, o so na ihe mere iji bụrụ ezinne, maka na ada mgbe ọ ga-esu nwa ha agaghị echefu ga-echefu. Ana m ajụ gị wụ nwaanyị na-ele m anya ji ka isi ehi, ana m ajụ gị bụ nwaanyị, ebe ọ bụla ị nọ, gị bụ nwoke, gịnị mere ị gaghị eji eme nwa onye ọzọ dịka nwa gị? Gị bụ nwoke nke na-azụ afịa, nwoke nwa onye ọzọ a na-agbara gị bọị, ijide ya na-akụ ya gwogwo, then nwa gị mekpe ma ọ bịa na shop maka mara ego, si ya junior, what are you doing? Or say daddy, I took money there. Owuru ihe a, kama ị ga-asị ya soro ibe ya gbaa mbọ, iche na ọhịa o megharịa ahụ dịka emehie ijiri ụtarị ọsọ gị sef were ayọ nkụwa ya isi. Nwa gị ọkwanụ nwa gị nọ, mana ka m gwakwa gị, imechicha elu ma ala ọ na-echekwa gị n'ihu. Ọ ya ka eji ama ezinna. Ọ ya ka eji ama ezinna. Ezinna bụ onye ahụ eji lọta n'obodo. Ezinna bụ onye ahụ eji lọta n'obodo, ma nne ya ma nne di ya ha ncha niile ejikọ ọnụ. Ọ ya ka ndị a ka a na-akpọ ndị ezinna. Gị bụ nwaanyị ejikọ ezinụlọ gị ọnụ. Okwe ma otu ahụ isi wee hụ nne gị n'anya, isi otu ahụ hụ nna dị gị n'anya. Ngala kwesịrị ọnụ ụgba. Nwaanyị ji okwu wee kwuo kwutekwute awọd. Ọ ya ka o ji kwute wee win awọd na saa. Ya ka o ji kwuo Joan wee pụta, mana Joan ga-anyụ gị anya. Ọkwa gị ịyata afụ. Gị bụ onye na-abịa ugbu a, ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụkwa anụ na ịmụ ha anya, isi ebe agbawa ada, maka ndị nnọkọ asụsụ Igbo ada eme ihe ndị mkpi anya. Asị m ka m bịa rechara m obere ahịa, leruo aka m anya. Ọ ga-akpọtụ na Owerri na nke Jukwese. Ọ ga-akpọtụ n'uju ya. Ọ bụrụ anyị ada, dịka m si agwa gị, ọ bụrụ anyị ada eme ihe ndị mkpi anya. Ọ ga-akpọtụ na nke Jukwese na abalị 4 nke ọnwa Jenụwarị 2020. Ụbọchị ahụ ọ ga-adị egwu, ma ịma ya mara ya. Anyị ada dịka m si agwa gị, onye isi anyị ahazichago dịka oge si adị. Ịma afa ya, Henry Ifeanyị Madueke. Anyị nwekwara onye isi na-elekọta Owerri 2020 nke a na-akpọ Jimmy Decency. Jimmy ọwụkwa onye nhazi. Anyị nwekwara mmadụ dịka Ejike Ikenna Powell. Ndị a so na-akpa nkata otu Owerri 2020 ga-esi. Anyị ọ nwekwara nwaada a na-akpọ Amammo Tekla Nchedo. Nwa agbọghọ ahụ achọrọ m itinye ya na list ndị Solomon m. Nwatakịrị ahụ, nwaada ahụ ọdachi. Nwatakịrị ahụ na-agba mbọ dị egwu. Ị chọrọ ịma ndị ọzọ? Mmadụ dịka onye nke m, Onyi Comfy. Nwaanyị ahụ so na-ahazi ka Owerri ga-esi adị mma. Ị chọrọ ịma onye isi ndụmọdụ ha, onye na-agbaziri ha aka? Ichie Nweze Buhari, eze ndị Ibi. Ịchọ onye gị ya na uju ya. Ọgọ nwaanyị abịakwa n'ọgọ nwaanyị nke Abuja.
akwa gwara m unu na ahụ m King Solo. Onye isi anyị bụ Solomon nke izizi na nnọkọ, Solomon nke amamihe. Mụnwa Solomon n'ọgọ. Ihe m na-alụ ọchịrị ọzọ ka m wụ ana m alụ nwaanyị ọma nnọọ Doris Ben ọgọ nwaanyị nnọọ hinne nnọọ. Gwa ndị ọzọ Jessica, kedu ebe Jessica nọ? Ọkwa emecha kịta mgbe ogwu anyị pụrụ, Jessica abịaghị ebe na-akọrọ m ihe na-eje ka ụmụ ewu. Gwa ya Jessica so na ndị nwunye m, na ha so na list ndị nwunye m na Solomon, line Solomon. Gwa ya na anyị nọ ya. Gwakwa ụmụ Armstrong ekezie si ya na anyị nọ n'ikuku. Ha ncha niile gwa ha na anyị nọ n'ikuku. Anyị ada eme ihe ndị mkpi anya. O were 2020 ọ ga-adị kpọkpọ dịka ọ dị ugbu a. Ụgbọ m na ha kwapụrụ. Gị bụ onye na-ele m n'ikuku. Isiokwu anyị n'ụbọchị nke tata bụ Ezinne. Onye bụ Ezinne? Onye bụ Ezinna? Ya mere m ji asị gị nwoke, gị nwaanyị, mezie nwa onye ọzọ dịka nwa gị. Ọ bụrụ naanị mgbe ị letara nwa gị anya ya mere gị Ezinne. O so bụrụ ngwanụ nwa nke ahụ. Ọ bụrụ na ileta nwa onye ọzọ, nwa nke gị ahụ mezina ya emezie, kụziere ya ihe ọfụma dịka anyị si ekwu. Desabụ atụọ n'ogbe. Agbọdike Sabasi na okwu dele odogwu n'onwe ya. Iwe injinia, onye ọbụla na-akpọ gị ga-akpọrịrị gị injinia. Dịka gị bụ onye na-abịa ugbu a, isiokwu anyị n'ụbọchị nke tata bụ onye bụ Ezinne, onye bụ Ezinna. Gị bụ nwoke na-awụgharị, na-atụgharị ndị mmadụ ime. Ole ka ị letara anya? O wee mụjuru anyị ịmụju Naijiria bụ ya bụ isi. Ọ bụghị ya nweghị eji ya eme. Ọ bụghị nwoke ụmụ ka eji mara odogwu. Ihe eji mara odogwu ụmụ ole ka ị zụtara? One ka ị zụrụ ọfụma? Odogwu abatete ọtụọ n'ogbe. Odogwu abatete. Mma ga ọgọ na ọgbọ, mma abịa ịga ọgọ na abatete. Ọ bụrụ na ịmaghị amara ya, mmebido kịta akpọwa gị ọgọ m. Odogwu, ana m asị gị nnọọ hinne, nnọọ hinne. Ihe ọsọ kwara gị pịa isi mkpi, ọ gbasara m ihe mmawa ma abịa ịga ọgọ na abatete. Achọrọ m ịma. So ana m asị unu, gị bụ nwoke, gị bụ nwaanyị, ịbụ Ezinne, ịbụ Ezinna, mee ka Ezinne, mee ka Ezinna. Emegbuna nwa onye ọzọ. Ha simeti anyị lee ihe eji ha eme. Oru echi niile ị na-achọ ka ndị nke gị dịrị mma. Oru echi ị na-achọ ka ha dị mma. Ọ ya ka m na-ajụ gị, gịnị ga-eme nwa onye agbata obi gị kpọ? Nke abụghị nwa onye agbata obi gị ka a na-ekwu okwu ya. Nwa nwanne gị nwaanyị ịkpọ, kedu ka ị si azụ ya? Nwa nwanne gị nwaanyị nne ji gị na ya, ma ọ bụ nwa nwanne gị nwoke nne ji gị na ya, kedu ka ị si azụkwu di ya? Kedu ka ị si azụ ya? A ga-amarịrị ihe dị iche. Abata n'ezinụlọ, abịa ụmụnwaanyị, gịnị na-emedo unu? Gịnị na-emedo unu? Abata n'ezinụlọ, ị ga-ama na onye ahụ housemaid. Ọ bụrụ na emekọta ihe niile ọnụ, onye ọbịa bịa ghara ịma na onye ahụ housemaid, ite unu ọ ga-akụwadị? Ajụjụ ka m na-ajụ unu. Nwanne ka onye bụ chi osi nri pụrụ iche. Isichara nne isiri na Nnewi 2019 ọsọgba. Ugoezi ji wee richicha ya wee tie. Achọrọ m iri ka m richara nne ya, biko kedu onye siri ya ka anyị rikọtakwuo ya? Anyị si Ugoezi, okpiri ka anyị ji wee chi Ugoezi ọsọ, si anyị efe dị ya na di ya nweta gị ọgba ya riri. Nwaanyị ọma nnọọ, afụrụ m gị, Chukwu gozie gị. Kedu ka o si ada? Isiokwu anyị nke tata, ụgbọ anyị na-akwụsị kwapụrụ nwanne. Ha amụsụrụ amụ atụọ n'ogbe. Biko kedu nwunye m Jessica? Biko kpọtara m ya, sị ya na nnọkwa n'ikuku ya bịa ka m ti mma akịrịa redista ya na ụbọchị nke tata. Amụ nnọọ, afụrụ m gị. Odogwu ndị Abuja biri, afụrụ m gị. Chukwu gozie gị. Gị bụ nwoke, gị bụ nwaanyị, leruo aka m anya. Owerri 2020, kedu ka isi akwado ya? Kedu ka isi akwado? Na-ele aka m anya. Ihere emena gị iji ihe a were na-aga na-ele ya. Ihere emena gị maka ya, ị na-afụ ya. Owerri 2020, ọ ga-akpọtụ na nke jikwa ese. Ma ịma ya ma ị chọrọ ya ma ị chọghị, ọ ga-akpọtụ na nke jikwa ese. Ụbọchị ahụ nwanne, ebe na ga-afụ ndị kpu atụrụ. Ụbọchị ahụ mpịtị ga-ekwe.
ịma ndị na-abịa eze ndị eze n'ala Imo steeti mgwọrọ gị aha mpịtị ga-ekwe ya ka m ji agwa gị nwanne kwado akwado mụ na Ifeanyị ebe akpago amaghị m ma ọ ga-abịa nke bụ eziokwu ka m na-agwa gị ngaghị agwa gị na ọ ga-abịa ma ọ gaghị abịa amaghị m ma ọ ga-abịa mana ọ dị m ka dịkwa m ka mana ndị ga-abịa ebelebe ga-egbu ọ bụrụ na ịma onye isi nye ụgbọ anyị so nwanne kpụpụrụ ya okpu ọ ya bụ onye isi afa ya bụ Ifeanyị Henry Madueke onye isi ọkanga ọkpọ ụgbọ ọkpachicha nkata ọ dị-esi mmiri unu mana onye ọbụnụ onye isi anyị ka ọ bụ ya mere m ji agwa gị bụ onye ma ya ịma ihe ọ pụrụ n'ime na ịma ihe o mere na nke ahụ n'ufuru na Nnewi 2019 nke ahụ ụtụtụ nke ahụ mbido ka anyị mere kịta ka unu ga-afụ nke ife bụ ife nụnụ ana m asị nwoke gị bụ nwaanyị isiokwu anyị n'ụbọchị nke tata onye bụ ezi nne onye bụ ezi nna ajụjụ ka m na-ajụ unu ọkachasị ụmụ nwaanyị onye bụ ezi nne onye bụ ezi nna mepụta ya n'omume gị mepụta ya n'omume gị dịka m si agwa unu n'ụbọchị nke tata ogologo okwu adịghị n'ụka mgbede unu anụgo dịka m si ekwu onye bụ ezi nne onye bụ ezi nna ọnwa ebe isi emejọ nwa onye ọzọ nke nọ be gị nne m megharịa nna m megharịa ọfụma maka na mgbe onye ahụ iji eti epele ofu ụbọchị ọ ga-etolitekwe ọ ya mere m ji agwa gị biko na-emezinu house girl unu emezi na-emezinu ụmụ nwanne di unu emezi na-emezinu nne di unu emezi ọ ya mere unu ezi nne ndị unu azụghị unu ka unu wụrụ nnọọ akawori gị bụ nwoke ijide ụmụ nwaanyị niile tụwachicha ime jide ụmụ nwaanyị niile ebe ọ na ị gara ị na-agụ sensus egochicha sensus one ka ịzụ emechaa ịpụta igwunye kedu otu ahụ esiri asụ ya n'olu I am proud father gịnị ka ị na-proud ihe nwa onye ịzụ ịtụgharị ime eziokwu ị gaghị alụ nyenu nke wu peni jee na nke nne ya wee sie nne m biko were nke a na-eletere m nwa anya dịka ọ dị ugbu a ana m ana m apụ ụgbọ m erigo na kwapụrụ ana m asị gị bụ onye na-ele m ebe ọ bụla isi elele m nwoke maọbụ nwaanyị Chukwu gozie gị n'ụbọchị nke taa n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka a sị na-ewetara ya unu amị nwa nwaanyị si umuchu ụtọ m ịbụdachi lenụ mgbe iji abịanụ lenụ mgbe iji abịa kịta ka iji abịa elele anyị ka ihe a emecha ị ga-elegharị ya ana m agwa unu na Owerri 2020 ị na-akwadokwe ị ga-amụkwa anya were bịa ya Owerri 2020 nne m kwado ya nna m kwado ya maka ụbọchị ahụ ebene ga-afụ ndị Igbo atụrụ anyị ada akụja onye isi ụgbọ anyị bụ Henry Ifeanyị Madueke ọ na-anya ụgbọ awara ụgbọ anyị ga-eduru anyị ebe anyị na-aga ọ bụghị Chukwu mana o nwee ihe Chukwu desara ya n'ime ọ ya ka a na-akpọ onye isi ọkanga Henry Ifeanyị Madueke n'aha onye isi anyị ka m si ewetara unu ihe ụbọchị nke taa na njedebe wee na-asị Chukwu gozie onye ukwu gozie onye nta gozie Okeke gozie Okafọ abịa m ikwu ogologo okwu n'ụbọchị nke tata kama abịara m isi na otu ọ bụ na o si dị na Owerri 2020 ahịa ya ka m bịara ịzụ nsi ka m wetara unu ya n'izu ụka ọzọ anyị ga-atụ daa iruo na nke Jukwese mee ihe ọ bụrụ na emechicha ajụọ kedu ndị bịara ihe ahụ anyị ahapụzie na nke Jukwese jụwazie kedu ndị bịa jụwazie ese ndị bịara ije ahụ ọhịa anyị nwewo ndị na-ekreti histri lee anya anyị ka nọ na testing microphone mgbe na-adịghị anya anyị ga-apụta ọ bụrụ na ịmụ anya gwa m na ịmụ anya ọ bụrụ na ịmụ ha anya gbawa dọọ ọrụ maka m amụm aka m bụkwa nwanne unu Maazị Obike Kanedi nwa amụrụ na mma onye si Umunze wee bịa ụwa Nsogbu Umunze ka m si wee pụta ụwa n'Orumba South Local Government Area of Anambra State anyị bụ Nwanze anyị ada ame nkụja otu ọbụla isi nye anyị enye gị ya ịchọọ ibi Chenwebe Eze Buhari ga-enye gị ya na uju ya asị m unu
bilinu, asịkwa m unu daalụnụ, asịkwa m unu kachanụ, asị m unu rienụ, asịkwa m unu mụọnụ. Chukwu gọziere m unu ụtụtụ, ehihie na abalị. Nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, na-asụ Igbo, anyị bụ ofu.